ihe a bụ obodo iri ndị mmadụ na-atụ egwu ịga anụ nwaanyị na Anambra State. And ịmanye isi amanye ife ahụ ọfụrụ mbụ fada ifu mbụ katkis ifu na onem nke mbụ bụ gịnị ọka nwaanyị ọka ị ga-anụ ụkwọ isi ite osinye ite ibuo mma obuo mma last nwaanyị ọka na pepe bịa palọ ịtakụrụ ka enweghị nwaanyị. Nke abụọ nwaanyị Nnewi nwaanyị Nnewi ọkwa ị na-aba ọ na-aba ọkwa eze nwaanyị amụrụ dịka nwoke ife ọ na-achọ ọ bụ gịnị emewu na di ya mana di ya ama okwu pịm oke kwuo pịm ọsị ya mechie ọnụ n'ọmụ na anọghị n'ụlọ. 70 years old man. Nwaanyị Nnewi ị ga-anụ ụkwọ. Nke atọ nwaanyị Ọkịja ị ga-ebu nwaanyị Ọkịja ọ na-aga ije edi ọ ga-bụrụ ogwugwu tie n'akpa ọ na-amụ nwa ọ na-amụ ogwugwu ọ na-amụ nwa ọ na-amụ alụsị ịkpasu enyi iwe ọgba alụsị ya gbuola edi ekwebara zu ike ọba anamabịa. Nwaanyị Ọkịja. What type of plane is this? Nke anọ nwaanyị Azịa ewure onye nụrụ nwaanyị Azịa kelee ji n'ume maka ịgbala ọtọ ọgba asịrị n'iro ile akalịka sịrịsịrị fino iti okwu nke ị ga-eme ha na nke imere ụmụ nwaanyị Azịa ile ha ebuka so ebe ọrụ ha gbalụ ewure fino iti ole gị n'ilo. Nke ise bụrụ gịnị nwaanyị Uli nwaanyị Uli achọghị ịmụ onye nwụrụ n'ụzọ akwa ya na-atọ isi ka udo chi udo achị ya isi udo achị na udo achịzela kama ọ ga-akwele gị ọkwele ụmụnne nọ be nna ya yes kama ya akwele gị nwa bụ di ya ọkwele ụmụnne ya itipịa nwaanyị Uli etido onye gboro esi obi ọkụ. Nke isii nwaanyị Nando wee na-eje Nando alụme nwaanyị Nando enugo mbụ na nwaanyị Nando kpọtabe gị oke enugo ya mbụ nwaanyị Nando mido gị ọmịpụ gị akwala. Nke ịsaa bụrụ nwaanyị Ogidi ngidi nwaanyị Ogidi ịchọ kọtụ ejebe kọtụ ịchọ n'obodo ejebe n'obodo awa ọjị welụta ekpọ ngwọ nwa kpewuo gị n'ikpụrụ ikpe itipịa. Nke ịsatọ wee bụrụ onye nwaanyị Ọnịcha ife Ọnịcha gbara obosi nwaanyị Ọnịcha bụ gịnị ị na-eme elu na-eme ala ọrụ ya bụ gịnị ịpak dọkụmentị o ji wee zụ ala na nke ji wee zụ prọpati mbọsị ọbụla o juru gị oju nwaanyị Ọnịcha bọsị iyi ala ara apụọ na kọtụ ụmụnne ekpelu ikpe ilu zuo ọchịkọla ụmụazị chịkọla akwụkwọ ịgbara aka na-abịaghị ọzọ wee bụ gịnị nwaanyị Ọgbara ị ga-ebu nwoke nwaanyị Ọgbara ịlụkọta ọlụ mmiri ibugide nnu n'isi na ya alụ ọlụ mmiri bugide shuga bugide biskit na mmiri lụgide ọlụ mmiri ego gị akwụ na mmiri mechakwala na mmiri. Ọzọ wee bụrụ gịnị esi ikuku nwayọọ. The last one wee bụrụ gịnị nwaanyị Obosi ọkwa agbụrụ bịara ụwa ọ na-amụ agbụrụ ịchọ ọkụ na-apịlị ya ịma jin ọma jin ịpụ ọsọ ọchụ gị chụrụ oge n'ọhịa ị na-egbu ọ na-egbu gị ọ na-agbaghala ife ahụ gịnị 10 communities ga-abịa itinye isi ife na ọ na-emecha